Bitches they want in my head. My balance and I go to Saka. You know, Sanaga. I got him off my over. I'm above 9. Above 9. I put on this guy. You know what? This guy on my ass. This guy needs to teacher of the answer. Huh? This guy is one wine. Teacher one wine. No one can travel. Oh yeah, was so wood. The monkey can tell me. You know, I can't come on woman on monkey. Come on. Onye bro ga teacher nya nwoke teacher nwanne nwoke teacher nwanne nwa ofuko mmagi na street onye obodo anu yo bi na mmagi ego ga eji wee ja afia ke ye medunu na ọlụ ngam bịa gosi onye obodo afọ nwa mkpọ asị na asụkọ na ahịa ozugbo agbara sema nke na-ewu ihe eche ka ịgba bọs ife onye obodo ebe ọ na-ere moto kama ọ ga-arụpụrụ gị asara ọbịa ya na ekwane ya ticha ahụ rakwa gị ego rakwa gị chenji nke ịchọ onye obodo ihe ahụ ụtafịa n'obodo na-amị ya ntakịrị infection mba na chalo no obodo na wine na no ogbe amarụ nche ine onye ada recognize man one body recognize man unu bụ na alọba ihe anyị ji wee bụrụ oyibo ebe m emetọrọ na akpọ mmiti watago sị mụ ayọkwa mgbagha onye bụ ngwa ya anya ka m bịazi ka anyọ mgbagha nsogbu adịrọ iwuru adị n'ọkụ ebe m nọ wee mejọ onye me nji wee weta mmanya wee yọọ biko ebe m nọ wee mejọ biko na ọgwọ na ọhụ maka nkwa maka the way bụ ịmara gị na-ekwesịghị na-azọzi pit kịta na ọ bụrụ ya ọ nyụrụ nwa ọ bụrụ na ọ nyụrụ nwa m na-ewe m iwe na ọ nọchara nwa m bụ ya ntakịrị infection agbara nze odogwu obodo ebekwa kọ n'ọhịa onye nwere onye ibi ọṅụrụ ọkụ maka nkwụ ahụ ịmara asị na onye nweta nkwụ wetakwa ezigbo ife mma na-eweta esteti ọ ya na-apụta na wa nyewodi m glass ka sị na Buhari merizili anyị ọ nwere ka ọ dị aṅụ ka m gbarụkwu obele ara akọ ndịla aka ha ụgbọ nke nwecha ka o si atọ ma ya dịwa mmalụ ihe mplanụ na onye obodo akago m iwelu pọtụrụ m nwa ya ike unu na nwa ya mata unu nwa bụ malaba ya eti ili m alụ na ahụ ba ife mens nnukwu unu nwa ya mata m nwa ọ bụrụ na ị na-alụ ọfụma ekwesịrị maka mmesi wee na-etinye elu arụ na bọta ị na-alụpụ alụpụ mana otu ịbịa ịbịa mmadụ fụwa ị nọrọ na klab bụrụ na ọ dị na ifo m na echenjigo m nke aba ọkwa mmanya bụrụ nke a na-arụ na ka emesi n'obere na-akpọrọ m na hello nna ka ị na-edistọpụrụ m na ka ka mgbalụkwuo mmanya nke abaga ehe nụ ọ mawere dị mmanya n'ọnụ agwara gị ịgbabụgo si na mawere ka ị na-akpọrọ m apịasuru m na mba na rum gị mbasa na rum gị na-emezie nne masị ọbara na-eme erika mmanya bụsa na rum ye achụkwara m ya ọsọchi ime ntụfu na ha cheme ga spi atụtụrụ ofu egwu na onwe bụ onye bụrụ ga-ebute mmanya ihe abụ mgbe ihe a ma spi 2014 ọ na-agwa ife mme abụrụ ife onye nwere ka ọ ya weta ewebe ego mmanya so enwe m jide ego mmanya mbutelu unie mmanya mabara si ime ntụfu nwoke nsị ka wetara unu ofu unu ọfatụ m tọnda gbagbu unu mpa gị mpunu ofu taa
ifu ya emewu unu chee m n'ezi wala kwata na ọ na-eme unu chee akara unu ncha taa akasị Buhari mere iwu ebi gị dịkwa ka m onye obodo ma akwụkwọ ọ na-amala m afọ Shot by the Ghana Victoires.